ekwu maka Nnamdi Kanu maka gbasara ma insecurity na South East, mana achọrọ m ịkpọ okwu afa, ma achọrọ ịkụ hama n'isi ntu. Ihe a bụ ihe some of our people reach out to me na-ajụ m. So ọ bụ na iso na onye reach go out to me wee sị m why m ji ekwu maka insecurity na-eme na South East, mana na avoid ịkpọ Nnamdi Kanu afa na nka dị bias na the thing, na m achọbelo ịkụ hama n'isi ntu, na m achọbelo itiwa anya bụ akụ oyibo nsogbu. Gee m ntị, o nwere ife m chọrọ ịgwa unu ebe a. Ifuru ụwa anyị nọ, ịma mmetecha onye ọbụla, ọ dị ka mma nọ ebe a mevido a, ịma mmetecha onye ọbụla, na-aghọta. Abụ m onye Igbo ka gị nwa, mụ na gị na-abụ na afọ ife na-eme n'ala Igbo, mana nke m megidere m nkwubezie maka ya na social media without minding the circumstances dey around it. But mụnwa ị na-afụ ilu m ebe a, I'm talking about insecurity na-eme n'ala Igbo be anyị, because we believe m na ofu ka mmadụ na-anwụ, and abụ m believe n'ife ikpaizi ife emere mma. Do you understand what I'm saying? Abụ m onye na-akwụ n'eziokwu no matter who is involved. Onye sokwa gị bụrụ, ọ bụrụ na eziokwu m na-ekwu ga-esere m na gị na-abụ onye see. Do you understand? So a lot of our people na-apụtago na-ajụ m why ọ ya bụ nkwucha maka insecurity ma akpọ Nnamdi Kanu afa. Let me tell you something. Ife enwe na South East wụ 5 chief security officers na South East, and the fancha niile adị m enweta quarter of intel fa na-enweta on daily basis. Adị m enweta ya, that is quarter, that is ama nka m ga-esi wee divide ya. Etu a kịta chara nwa mgbe afọ nọ na kịta information na insecurity issue nọ na Anambra State, the kind of information ọ na-enweta, I don't have it. Check all the every governor niile na afọ na South East today. Now n'ime fa ncha niile fa na-ekwu okwu insecurity na-eme na South East, onwebere onye nke si na Nnamdi Kanu. Bido chale nwa mgbafọ, Peter Mba, Elesioti, Governor Nwivuru, and the Hope Uzodimma. None of them have mentioned Mazi Nnamdi Kanu name, say that no Mazi Nnamdi Kanu na-egbusisi ndị mmadụ n'ala Igbo be anyị. Do you understand? Kama ya anazi atụ aka ndị believe na ideology Nnamdi Kanu. Na-ege m ntị o. Na mana gị nwa bụ onye Igbo dị ka mụnwa, a common man dị ka mụnwa, na-apụta ịkpọzie m na phone, ị na-ajụzi mụnwa bụ an ordinary Igbo man kedu ife mee na ọ ya bụ na-ekwu maka insecurity South East, na mada like ịkpọ Nnamdi Kanu afa. And ị nwere phone o, nwee Facebook. Do you understand? And ị chọrọkwa na ikwu opinion gị afọ, ịgbanye kamera kwuo opinion gị, na onwere onye ga-eno gị. Anyị ncha niile ama nghọtacha ife the same way. Onye ọbụla nwere ka o si approach things. O nwere ike for you I believe si gbuo Nnamdi Kanu, mụnwa anọrọ na the side of gịnị si kpọgbuo Nnamdi Kanu, si gbuo ya. Do you understand what I'm saying? Ama m na o mee mistake, ama m na o nwere ebe o metechara ya, mana anọ na the side of si nwụta Nnamdi Kanu, si gbuo ya nke tata nke echi, anọrọ na side ahụ. Mana ife ama nnọzi kịta anụ na-eme na mma anọ fụ onye ya na-epromote insecurity na South East, fụ onye ga na-engineer insecurity na South East, fụ onye ga na-attack ndị Nigerian police, fụ onye ga na-attack ndị Nigerian army, ma ụmụnne m na gị na-abụ nọchana ya.
For onye gonna attack Nigerian police, like Ikenga, Tochukwu, the SP in Nigeria, Anambra State. Oh, only Igbo cop. You got to go. So no kadakata support ụmụ ya abịa kpaa ya maọbụ onye abịa attack ya because no na Nigerian police. I will not do that. Another man nwụọ. Do you understand? Also kwa anya bụ no Nnamdi Kanu pụtara kịta echi na kịta na-akọ ife a. I will oppose it. Etu a ọ ya abụ kịta mpụta na ya oppose na anọ na prison na create 100 men. 100 men a ka e were ewe mebe gịnị? And ana m ekwu ihe a my own opinion. Gị nwe na attack me na akọgheri. Because if ị na-akọ my threat, it will not stop me for saying the truth or asking Mazi Nnamdi Kanu the question. Or if we are saying na nke a solo. Maọbụ anọ kata asị m that na asa akirichi ka edozie m. Onye nọ na prison. Mpụta ekwuo m opinion m. Do you get the point? Ịpụtakwa ikwu opinion gụ. Etu anyị furu ilu anyị si dị n'iche ka uche obi anyị na omume anyị na etu anyị si afụ ife si wee dị. Onye kpatara anyị ji anọkọ ọnụ bụrụ ndị Igbo. Onye a kwuo nwanne ya kwuo. Ịghọtago? Because ebe ọ na a na-agba afa na-achụ aja bụ alụ ka a na-atụ. Ịghọta? Ọ ire ọma ka a na-ekwu, okwu ka a na-ekwu. Do you understand what I'm saying? So anyị ncha niile bụ ndị Igbo ka anyị bụ. Enyela m anọ kata mfu onye Igbo ebe o wunile egbe na-agbagbusi onye Igbo ibie. Ana m support ya. In the name of na ị na-aka akọ Biafra enwero meaning n'Igbo language. In the name of na ị na-azọ Biafra enwero culture. Biafra enwero custom. Biafra enwero tradition. Biafra enwero language. Ijiri na-agbagbu onye Igbo dị ka gị. Gịnị a na-abụ na-asụ ofu ụda asụ. Gịnị a nọ na the same culture and tradition and the custom. I will not support that. Oh, ihe m nwapụ ya na the social media. Do you understand? So inwe opinion gị, gido that opinion gị, rapụrụ m opinion m, ịbịazi na-enwe m expect ka m kwuo ife afọ ị chọrọ ịnụ na social media because adị m akọrọ ụda akụkọ afọ. And that is why ya wee bịa na-achụ m ka a support omume m nke a mee nke ọzọ. Ana m erichete because achọrọ m echi niile na-eche m ka m kwuo ife ahụ ị chọrọ ịnụ. I don't want that. A lot of our people abịanwu n'inbox m na-asị na fa dị very disappointed in me. A lot of them. Na fa amalụ na m na-emekata dị against Nnamdi Kanu. For them, I am against Nnamdi Kanu. And if I put their opinion, and I don't even care about how you feel about it. Do you understand what I'm saying? Why in meji wela position na atala ya afụfụ bụ Mazi Nnamdi Kanu na support Chinasa Nwoolu ma na support Kedafia Chike Doziem. Amalụ m onye Chinasa Nwoolu bụ matata o tego nna anụ ya bụta amalụ nke face ya. Ịma powerful, ana m anụ maka ịma powerful. I don't know him. Amalụ m ka face ya dị. Amalụ dị self na ghost na onye afọ na-emekwa exist. Mana ifuru Chike Doziem afụgo m many times n'ihu ọrụ, n'ihu ọkụ ọja, n'ihu mmanwụ. Afụgo m many times na face ebe a na-ekwukwu struggle a. Do you understand? The onye si azụ na bata decorate onye apụta na-akọrọ onye dị ka m enyo. And epụta na-asị na dị disappointed in me. Do you understand? So juke na onwe gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Ke the reason why all the Southeast governors, ndị na-manage our affairs, ndị na-manage our resources, ndị bụ na ọfa maka Southeast dị mmadụ n'aka, jụọ onwe gị reason ha ejibere akpọ Nnamdi Kanu afa sị na Nnamdi Kanu na-egbusisi ndị mmadụ na Southeast. Ijunu gị onwe gị, ke the reason. Nola na think about it. Then ị nazi eme m nwa expect ka m bịa na-akpa gị na Nnamdi Kanu na-egbusisi ndị mmadụ na Southeast. Now about the leader. Do you understand what I'm saying? And he said some certain things I like. But I yell a man ever get up, but I say it's Nnamdi Kanu, no.
ndị ọ dị n'aka ịrụ ọrụ fa bụ ndị polisi Naijiria nwa ga-carry out their investigation. Anyị nwa bụkwanụ ndị mmadụ, anyị pụtakwa ya na-ajụkwa ajụjụ, imekwa our own local investigation ebe from na and ọ na-efukwa ego. Do you understand me? Ibinye mmadụ ozi na be anyị, ị ga na-achọrọ ya something. Ịghọtago? Ka ajụgasịara gị ajụ mara ka obodo si dị, mara ife na-eme n'obodo. Ị ga na-asetụrụ onye na-alụrụ gị ụdọ ọrụ a na anaghị agba aka efu nwata eze. So anyị nwapụtachazie jụchazie ajụjụ afọ osokịta ebe anyị from na ifuru onye dịka iPencil, ifuru onye dịka nje makeup, ifuru onye dịka gentle Yahoo, ifuru onye dịka butu ụzọ. Unu ofu ife ndị amị na be anyị, gị na ndị agha anọkọ n'ofu tebụl, gị na ndị agha suppose dị nọ na one umbrella asị gị na a na-akọ akọ Biafra. Ife some of unu ka ji akọgheri ebe these people nọ bụ ọ dị na-asọpọtụ fa because that calamity fa ahụ erutebere na side ga ndị orutebere n'aka onye ịma, nwebere onye ịma bụ their victim. Do you understand what I'm saying? But ka njedebegoro ebe a, mana for gị nwa na-apụta ajụ m why ma ji lọ akpọ Nnamdi Kanu na onye nwa bụ ihe na-akọsụrụ insecurity na onye na-egbuchasị ndị Igbo anyị. Jụọ onwe gị ife mee na ya gọvanọ chief security officer of your steeti achọbere ịkpụ ya afa since a na-ekwukwu that insecurity, since a na-fight that insecurity, ka ife ma na fa akpọbere ya afa si na ọnyanwa bụ nyanwa bụ ife nne akọsị ife niile ahụ. Jụọ onwe gị the reason why. Ekenekwenụ m unu. Igbo si na amụ m eme ụmụnna na onye ọbụla m onye bụ onye iri ya. Ụmụ ndị ala ikọrọ m etu ụmụ ndị ga-afụ nkịta na-afụ ewere ndụ m. Many of them nọ na my page ya. I'm telling you. Okwe ndị laikere eziokwu a na-ekwu. Ịghọtago? Ana m afụcha unu niile wee na-asụ unu niile na-asọpọtụkwa m godoro unu. Na ọmụ etunukwu ka o ji n'aka ka unu nke afọ unu na-eme ngwu afọ unu ji eko dịkwa mma ya akwanala na unu. Mana onye ọbụla si na mma anwụ nwanne m asị gị gbaa chere na ị ga-ebu m ụzọ jebe ọfọ nna agọlụ gị and ị ga-ana, especially gị nwakwa bụ onye Igbo weligoro ndụ onye Igbo ibe gị, the name of na ị na-fight for struggle, nwanne ị ga-ada. You know distance time. Ana m agba unu steady. It's just a matter of time. I told you see ma anụ iPencil that time. See ya, if unu na-ezuzugharị na TikTok that you will not last, where is he today? Where is he? Onye bute gbara iri isi ofu ile dat na ọ bụrụ na jakichaa na ọ bụrụ na anwụ agwọnye gị ọgwụ 10,000 100,000 ị na-ezuzugharị ya dịba.